okike gada afa gị onye ebe onye Ọnịcha ebe a na-akwa ozu ịbịara ori ọ dị mma ori ọ dị good that boy isi eje bute ya unu je ile ịma the boy before it just is a detain etiweze the boy yego nwa gbawa ọsọ etiweze the boy akwa gbawara ọsọ ihe a izute isi eje ezute na akwa ịchọ iri ele kedu ndị ọzọ izugokwa fonu ndị ifite dunu okay so ihe anyị mere ọ dị mma ori ọ dị good ori niile ị na-ezu kedu mgbe arịa na-ayọ how many years ka isi na ede 21 years ezuzu n'ori ori adịghị mma on this special sword jide gị akwa ifere anyị na monitor gị since ị mara anyị na monitor gị otu esi ejide ka ọ dị gị kwụsịokwu ike ọ dị mma kedu ihe na-arụ kịta akwa ori ka ị na-ezu na-ekwusi okwu ike ori ka ị na-ezu ori ọ dị mma ezuzu n'ori ori adịghị good n'ọnwa nke ịwụ akwa na nne m na-ekwu na obere nwe na-akụzi n'ori ọ dị good nwatakịrị izi eje bute ya ọgụ nwa ya nwaanyị iji abịa ebe a na-ezu ochi ka ebe anyị nọ ya duso gị ọkụzụ abịa ebe abịa lekwamozu ka izuru ori ọ dị good so ị ma na ibi ite dị o sekuriti niile iche na-ebiti ndị special squad ifte dum akwa dị surprise ụta si nwude gị akwa dị surprise ụta si nwude gị ihe zochi again nwa na ebe akwa na ọgụnwa mụrụ ya ịdị chọrọ nwa gị dịka isi ma na ọnwa gị okay iyi ime tata ọ dị mma ori izu tụrụ ọ dị good otu esi wee jide ka ọ dị gị na-ene m anya otu esi wee jide ka ọ dị gị ezuzu n'ochi again n'ochi adịghị good ị na-anụ m ekwu onwe me gị n'aka na ụkwụ akwụkwọ gị dị mma aka gị dị mma isi n'iwe onye ebe iwe onye Ọnịcha ezuzu n'ochi nugo ka ihe echechọ ihe yara mụọ ọrụ ime m ekwu isi nọsọ ochi ochi fon ka izugokwa and nke a izu kịta ezuzu n'ochi Donde es eso? Uche ka yanım. Uche onye. Nwozo. Uche nwozo. Ndo ni bifuru bye bye. Pali shiga ni bifuru. Isa. Na Ghana. But gonna be through the typical. Onu be roi furu. Hook up be furu elero. The so live na jaro hook up. La gan. Idu furu gan. But why be ru ko record na baba be furu anta datle. Because some man their voice record. This will let the jere we Lagos. We record the delete sha follow. Ma sha follow we ka ja wa agba sha. And from now you know never business I just got back up of it. Where apart from you again? In Enugu State. Any and impo. Women and impo na Catherine. Catherine eze eme na egbu eke. Na enye ọ na-amagbu eke. Aja ni mpo dono. Aja ni mpo dono. Idemili dono. Idemili dono. Mpo obagota kwa no. Mpo obagota no. Mpo obagota no ekwa na alu o. Alu nsọ kati shiage ekwensu.